jee zụrụ na ọgwụ nwa ụmụ nwoke unu elekwala ụmụntakịrị ụmụ nwaanyị ndị akpọwa ọ dị mma o mere ka ọ mara mma ọ gbara moto o mere ka aka ewechigbo nwa o ji ada oche o yi white pantị ya ji adị klin ebe ha o chefuru na lai ọrịa juru eburu ya ọrịa atụọla ebe pere gị anya ga ụzọwụ pantị white ka ị ga-eburu ọwụ dị pọpụ pantị ka ị ga-eburu ọwụ dị kọlọ ma ị ga-ema ọ dị oche ihe ọ chọrọ gị bịa emere ka ewere m enyi onye gị ma ochi gị ihe n'ebe ọ gbara moto anọ gbara jip abụọ ji ada ọcha gị ya mgbe ọbụla nada bụ ebe ọ gara je saa ahụ mgbe ndị elile mgbe chọrọ ọkwa agba onwe ma iji ego ji azụ ka ụlọ ọgwụ ma ị gafụ je zụrụ ọgwụ ụlọ ọgwụ jee chọrọ agba onwe ọrịa ka nkụ ụmụ nwaanyị ndị enyere m ego ole nwere ma agba ahụ je zụọ n'ewu ha je zụọ iPhone phone ije zụọ oke Samsung ọ ka kakwa mma isi na Samsung iPhone ga-awụ the best isi la ke hesike ha hụ skete nyi nwaanyị zụ ha azụ ha hụ akwa ọ zụrụ ahụ ha azụ ha hụ sandal ha azụ ahụ niile ka ihe mkpagbu ha anaghị eyi wig anaghị ekpuru isi ije saa eze ha na-acha gbapapa ịhụ data azụrụ hebra 15 iri ịhụsị enwere pantị ruru 200 ọ ka mma ọrịa infection nọghị n'ime na-akpaja ha ahụ ha eji enwe pantị 200 ọ kọkwara ụmụ nwaanyị ndị mma ma okwote ji ha ebie ndụ ọ kara ihe ije zụrụ fonu ede 1 million nwere da ahụ n'ike ala adakwaghị n'ike gị nwere nga bịara ma ọ gapaghị moto ma ọ ga-eme ike na-egbugharị gịsa nwaanyị iko ji adị ọcha agaghị iji ka eme ka gị mee ya otu o ji atọ gị ụtọ maka mee ya tọọ gị ụtọ nga ime ihe niile wit out ọ ga-ebido tawa ọ ga-ata gị na gị sị wụda ame and hwe ka ọjọọ ya ma ọ tawara gị chere gị sị aka o ji adị ọcha ka ihe ọ gbaa moto dị na ka ihe nwụhwe ndị oyi bịa ihe enwe gị ya nọkọrọ asị gị dọrọ ntị gị aka nwoke ọwụla gị jee mejele nwaanyị n'ezi jee chọrọ ọkwa ọgwụ ṅụọ ma ego iji ego iji azụ ọgwụ ndị ka ị na-ara ọnụ ga-eje chọwa ndị agboju ọhụ ọgwụ ka e nwere ike iji gwọọ infection o zuru ha ahụ ụmụ agbọghọbịa nwere mgbe gbanwa ihe onye ga-eme ihe egbu ha dịkasị ike mgbe achọrọ m ịsa ahụ mepe ụzọ gbapere nshawa ahụ nga ekpa ma asada ahụ bifọ m na-aga anọkọ ana m aji m asa ahụ bụla nnọdụ ise ka anọ dị n'ịsa ahụ ga-akwa je zụrụ ọgwụ ṅụọ ma otu akọla gị akụkọ mana kwasị nwaanyị nwere ike ibute infection ya na onye na-ahụ afa nnọdụ ise nwoke banye ete abalị ọbịla ọgụ ụta ahụ ka ebe achọrọ m ịyọ ụmụ nwoke ọbụla na-ele m eka ọ ndị nwaanyị gbalịa na ya chi ya na ya ka o ru di unu aka ka o ru m nnu n'aka ka o ru ụmụnne ndị nwoke aka ndị ka nwaanyị ahụ kwana me nwa na ọgwụ unu ṅụọ ọgwụ ndụ ka mma karịa akụ ọ bụ otu onye ka hụsị ya hụrụ unu n'anya unu apaghị ọrịa piye onye ụta iji ebila ụwa asị m udo dịrị onye ọbụla